Asị m Nike fa gị sị ha na Nike. Nne daalụ. Yes, afụ m gị na nrọ. Ebe i gosi bisa m aka n'isi ụta wee otu isi bisa m aka na-ekpe ekpere na nrọ ahụ na-eti. Yes, ma this new month. Ọnwa eji enweta amara n'ihu Chukwu. Yes. Amara n'ihu mmadụ. Yes. Na ọnwa a bụ ọnwa ndị iro gị ga-ahụ gị kụja. Amen. Ha were ọsọ. Your friends na-agba. Ha afụ gị, ha nụ aha gị. Ha ma jijiji. N'aha Jizọs. Amen. Kwa nrọ m emezugo. Ọ maka na ịma nke m. Anaghị ka anyị. Anaghị ka kwa ọ mụ ahụ nọ nji. Nọ nji. Ihe ọgụnọba. Ọnwụ ọgụnọba. Ọ nwunye gị nọba o. Ọ bụ nwunye gị nọba jide ebe. Onye mụ na come let us play. Ụmụazị ebido egwuregwu. Lord, I bless you. Ọ mụrụ ka Si na his spiritual father tell his settle. Ọnwụkwa onye ọzọ eziri dị ezi ọkwa ya nwa eziri nke nwaanyị si ya na onye a ka ọ ga-alụ. Ọ dị possible. This is wrong. Ọnwụ nke nwoke ka akara izi si ya lekwa onye ọla. Onye ọbụla otu ịnụ gba ezie gị si gị n'ọnụ meke mgbalaga. Mgbafuo. So what are you trying to tell me? Ọ bụrụ na ọgwụ nwa ya jọjọ m ji gị mee illustrated. Ezie gị sị gị gị bịa na teta ụra n'ụkụtụkụ aka the Lord said it is me you will marry. Mọmi nga m gbaga ọsọ chukwu lekwe m ụzọ m siri gba ọsọ ahịhịa ama nrụzi ese ma mbatazi Naijiria na-emetụ azụ isi m. Ọ bịara ọ bịara ndị mmụọ fọrọ ya kwuo nne m nọọ o isi gị ka bukwe ya isi gbara ụka isi ga-eme gị expire na nwere onye ga-akwụ m ụgwọ isi gị otu ego ọ ga-aka mma na iche Onye ahụ eweta n'ego. ọwara na-agba onye ọgwụ imezie ya m hụ otu ọrịa akwụzie ụgwọ ya mana ọnwụ ịbịakwụ ụgwọ isi rere ere No. Ike bọbọ iyi black onye nwụrụla gị onye nwụrụla gị ọmpa ego ka ị gbara. Ọ na-eme. Na-agakwa. So this here is where you place there. The same costume, abi? Ọ na-eri ego. Ọ na-eri ego. Too much at all. Kwa moto ahụ ute nọ ya. Ọ na-eme ka ọ Ọnwa na-eri abalị ego. sute na ọnwa abalị na Chai. Ọ bụ maka nkwado ha gwara ma kwụ na onye amazi. Chegodo ihe o kwuru na merụọ ya n'isi a na-agwa gị chetara gị ụwa gị gị na-achọ ime. Ihe akara ka ahụ ụmụ a. Mgbe chi wee aha da gị. Onye dị ọhụrụ asị asị pụrụ ala. Asị arthritis na-eti osekpu ala. Di ya na-asị ya mọmi jikwa ọgwụ arthritis. Ya sị ya, yes baby. Anyị lụgo arthritis. Anyị kwa na-asị. Hello. Nwa arthritis bụ ihe mkpazi. No, na because ọ rịrị ọwọdụ nke si na ama m na ibu ya aga mma. Stevie, bịa kpọrọ artist gị o. Ka ezi ebe miracle ụlọ. Amaka, kpọrọ artist gị. Ka windscreen. You need a wiper. Ọkụ ya wiper. Queen, ka m gwa gị ee, gị na onye a ee, onye a bụ azụ ụmụ ịdọkọ n'ọrụ. M na-arụ ọrụ ụmụ ọrụ ọrụ m ọrụ ka ndị ego na-akwụ ya. Unu were zie ọnụ because ee, ọ dachiri onye ahụ n'ọnụ. Jesus. Akwụ the glasses wiper. So please. Okay. Ka ngọzie m ime ọ ai. Outside the world. with Peter Obi. Abeg. That's our town. Ị ga-asị ya point the car you want. A ga-asị ele nga a ga-eli gị, egbuore gị ala ili, tụrụ gị akpati, dọwara gị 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 na-akọba akọ. Eh, Michael. Eh, Osas. You hear am and you turn, you don't want answer. Olosi.